Masquerades are integral to African cultures. The Odo masquerade is characteristic of Ngwo people. NGW is a town placid with talented and innovative people. During Odo masquerade festivals, people come out in numbers to celebrate and rejoice. The Odo masquerades are usually made up of the big and small masquerades. The big masquerades are usually those masquerades fortified with charms. They have the capacity to give wealth and as well bring disaster if their rituals are not adhered to strictly. The small masquerades are done by teenagers and are not done with charms. The masquerades on display are big masquerades. They are known to be very powerful. Ndị uru ọba kwara ndị uru ori odo ma omenala odo ndị uru ọba ọyị ndị nna nna anyị ya bụ kọchọ omenala bụ ọ bụ kọchọ bụ ọ bụ eyi ya bụ anyị na-okporo ha tọwara anyị bụ anyị na-eso so ihe anyị na onwe anyị na-ahụta anụ fọn anyị na-ahụta anụ fọn bụ anyị na-eme ụbụ aṅụrị because ilekwa anya onwe ndị na-enweghị omenala onwe ndị na-enweghị kọlchọ eziokwu bụ ekwu ndị ọcha nwere nke a na-eme ọ dịka ihe na kọlchọ ha bụ omenala ha bụ ọ bụ eziokwu so ya uru anyị na-enweta dị bụ na ọjọọ ụbụ aṅụrị nsogbu adịghị o nwere ịgba ndị ụwa maka omenala odo ihe nwere ịgba ndị ụwa maka omenala odo bụ biko onye ọbụla mmadụ aghọnara onwe onye eyi edu ya ga-eje n'igwe nna niile onye makwara ezigbo ihe ọ ga-eme ya mewere ọ bụghị omenala anyị na-eme anyị anaghị akpa arụ ndị ọcha ka anyị mara ihe kara anyị nwee ego eme niile ha na-eme omenala culture people's way of life anyị niile ka tinye aka na-enwe omenala anyị enweghị ike kụziri ụmụaka anyị na na-amụta ọrụ chaji anyị ekwe na ha amaghị ihe mere mgbe nwanne mgbe gboo akụziere ihe onwe ọgwụ eji eme mụ na ụmụ mmadụ anaghị eme nke eji ọgwụ eme ma ị na-ekwu na ndị eji ọgwụ eme ọ na ọdụghị oyi nke eji ọgwụ eme adịghị oyi chebe eziokwu na aha mmadụ nke eji ọgwụ eme mụ na ụmụ esi eme nke ọdụ nwa adịghị oyi nsogbu adị daalụ sọ aka bara